Nwoke chọrọ ịnụ m ji belt wee pịapụ m, my God. Nya pịasịa m ntị nụọ m ife. This guy na-agwa unu maka ya. Mama m na papa m nwere afịa n'ime afịa. Then mami ya na papi ya nwe afịa n'ime afịa. Ka papi ya na mami ya kabala nka, ya wabiazia take over. Eyatago na. N'ime afịa afọ ka ọ nọ wee fụ m sị na ọ ga-anụ m. Na ndụ 17 years old wee bịa wee mee ego n'isi m. Ife o mere bụ 10,000. So, na nka na-agakwa akwụkwọ mgbe afọ. Na ndị befe kwere ka agasị akwụkwọ. Ya wee kwekwu ka agasị akwụkwọ. O wee gwa ya sị ọ bụrụ na agbasa akwụkwọ ya na-abịa ka ọ na-ele ya na shop. Duto na fa na-azụ ofufe. And ya na-abịa na-ele mama ya na papi ya na shop. Na-eme ọfụma. That's why o ji wee fụtụ ya wee chọba ịnụ ya. Ọ sị m nya wee bidozie agbasa school ya jebe na shop die je na-ele ya. So, n'ihe a na-emezi bụ ya lụọ na shop ya na-azụ afịa. Die hapụziala afịa niile ya na-azụ. Ọ sị m ya na-azụ mgbe ụfọdụ ọsị anyị eje n'akwụkwọ. Ọ pụta ụtụtụ ọjụbịa ị chọrọ ije akwụkwọ, ị nara anọlụ ka inyere m aka. Ị chọrọ ije akwụkwọ, ịmagolu na-ediscourage any slight na enwere ike pụta ụtụtụ ghe ọsị ọbụkwa na-arụ adọrọ gị ka ị nọlụ n'ụlọ. Na ọ bụrụkwa ka ya nọ n'ụlọ nọọ akwụkwọ gasịra ọsị anya bịa na shop ya azụba afịa. Ịmagolu destin keep happening ya ebido na-adachigha azụ and na-amaka akwụkwọ ebido na-adachigha azụ ya na-apart after the first year, the second year na ada self na school. So everybody do worried my principal ya wee kwọ ya wee sị ya nne achọrọ ibe nurse ma ọ bụ na ya gụsị akwụkwọ n'ife abịa ife achọrọ ime na shop na na-abịa enyere gị aka welele na-distract ya na ọma nkwie ka what to anything. Ya biko ka akwụsị ịbịa na shop di esi anyị ekwukwe ni again. Anya gwasị anya ọjọsi ya try kwa ni again. Ya wee bido ịmagolo ya ada adọsị happy ya ada amụzi amụ ya ịmagolo ya asụkọba n'iru dị tili bido na-ewu because na ndị customer bịaza fa na-ajụ ya sị kedu ife na-eme ịmagolo ụdị ife afọ everybody fụzi ya draw happy and the people that ịmago nwe ndị na-adụ very concerned ma ọ bụ na fa like ya gị to know ife mere iji wee change ya. So people bido na-ajụ ịmago na-ajụ obido wobe dị iwo ya wee luo one day wee sị ya in fact na ya chọzi ịnọ ya chọọ ka ya nakwa be nna ya ka ya jee nọrọ ya gosizi akwụkwọ chinu ya ka ọ bịa nọbịa. Ọ sị m this guy kpuo onye ọla o. Ya wee jee nọrọ na bebe akwa besi akwa olo na mgbede afụfa analụ ọ sị ya onye gwara ya kwuo ihe ọ jụbara ya ka a nalụ n'ụlọ. Ya wee na-eweta ọnụ ka akwụkwọ sị m nwoke wee mịa belt wee welisi belt wesie nya azụ. Ọ na-akụ ya ọ na-ada n'azụ ọ na-akụ ya nye ebe afọ isi belt dụ kwụsị anya ntị n'ọnya ife olu echie niile ya jee na benni ya jekọbala ndị benni ya sị ha na nnekwa adịsịmanụ na-etikwa efe ọ bụ na adịsịmanụ nọdụ alụlụ a na ọ bịa ọ na-eti gị ife ọma nchọ ka ọ pụta gị n'arụ ebe ama mfụ anya ka ọ na-akụ ya ife isaida na ọ kụrụ ya n'ike ọ na ọ kụrụ ya n'azụ. Si anya trizikwana ya ya wee gwaba ndị befe si ndị befe na ya chọrọzi ịnụ dis marriage ya banyere na ya. Ndị befe si kedu ebe a na-akọ nke afọ nye ekwuzikwe na fa ma nkwụkwọ ụgwọ ife niile dis guy melụ n'isi ya biko ya jisi ike ya mee nna na mkpụrụ iwu na mmadụ niile ga-agụ akwụkwọ na ndị esi nya agụ n'akwụkwọ ya agụ n'akwụkwọ. Ọ sị m nne ya nọsịa na-akwa be die ndị mami ya na papi ya wee kpọọ ọnụ die ka ama ma ga-etinyetụ okwu ọnụ. Di ejesie bata si onye gwali ya ya jee wele ife na-eselefe ka ọlụ ndị befe gbuwekwu ya again. N'ife ọ gwasịrị ndị befe bụ na ya gụsịrị 6 na ya agụsịgo na ọ fọrọ eye plus maka na ya nọ class 5 mgbe a na-agwa anyị ha na ya agụsịgo na ya chọrọ ka nwunye gụọ akwụkwọ na kịta anọ nwunye na fe nwere right ịgwa ife nwunye ga-eme na fe nwere right idictate etinye ga-esi wee nụ nwunye. Ọ sị m ndị befe kwelo this man wee bidozie ya megharara m ọkụ ya ịjụ onye ọsị na mgbe ya ji wee sị na ya da anọzi na o nweriri nwoke gwara ya ife ọma bụrụ before. Ọ sị m na ọkwa this guy bụ nwoke izizi nyafọ na ndị a kwa abalị ile ka ọ ga-alarị ọtọgbogo larị ọtọgbede. Ọ sị m so ịmagolu ya nwụnazi anyị n'ime tabazi na arụ na ịmagolu onye fụzi anyị ọjụba udo one day principal wee kpọọ ya wee sị anya bịa n'ọfisi ya nụ na ọ dara ada kedu ife na-eme na ya wee bata principal tie si ya kedu ma arụ ya anya si ya mba. Ọ sị ya kedu ife na-eme ya sị ya na o nwere principal wee babali ya si ya na ya nọ na ịdara ada gị gwa m ife na-eme gị kedu ihe ọ
nya we bido we kọbala principal we si ana nnekwele ndị befesi we kebie dio this man we bido ịkụ ya ife we kọbala ya kọgideli nya we si ana ya chọzi we bidozie kwa mbọsọ na-eti efe si na ụmụ nwoke na-achụ ya n'ọnya ka o ji wee chebe eche na ya chọrọzi ọsị principal wee binite n'oche wee bịa ego gị ya maka na ya na-ebe ka ya na-akọrị ya ka o mechi aka n'azụ nye mee ọsị principal si kedu ihe bụ ihe ahụ ya sị na nwere ọsị ị ga-eyipụ akwa gị eketa hia ị ga-eyipụ ka mfụ datin ya na ya na-abọzụ azụ anyị eyipụ akwa principal bere akwa si ya ese na ọ dịghị mere gị ha hey ọsị na adị Igbo dịsụ umeanụ tie si na nke a ama mme n'irie ya ga-eputu as much as fight ya nwere ike iputu n'ife a ịghọtara na ọsị m wee kpee friend bụ a police officer wee dulu the friend wee bịa be nne ya wee lute wee jụba ndị be nne ya wee sị ndị be nne ya kedu ife nwa a mere unu ji wee kebie dị na for 17 years unu ama na ọ dị ilegal olubedi adult age unu wee kebie onye gwara unu onye si unu kwuo papi aka ya ekwu nwoke police officer na ikwusi okwu kena will get you arrested how dare you mechie ọnụ ọsọ akwana ya principal wee kwukete wee sị mami ya ọkwa nne ka ị bụ ngwa nwa gị bịa ebe yipụ akwa ọsị asị gị yipụ akwa ka mama gị fụ onye okenye mere gị di nọ ebi isi ka ọ bụ nya wee yipụ akwa mami ya dana na bebe akwa sị na ọnụsigo nya biko na ọnụsigo mami ya na-ebe maka na belt ụfọdụ akụrụ ya na-ele ele n'azụ ya sef isi belt ụfọdụ ụmụ nwoke bụ animal ọsị bụ ọkwa ya papi ya n'ọnụ na-ama ọkwa jijiji maka ọ chọrọ ka o wepụta ife enyere ya na ọ chọrọ ka o wepụta ife enyere ya nya wee sị papi ya na mami ya unu ekwetego na nwa ama nnuzi di ọ nye take enye up with you guys mana ọ bụ na unu kwete na ọ ma nnuzi di then nye take enye up with that guy si na husband ya ha wee kwete wee sị okay principal wee sị ha hapụzarị ya the rest o wee luo one day principal wee nwee efe mana enyi nwoke afọ nke onye polisi si wee bịa be nne ya enwere efe that day principal sị na ya ga-aga sọsọ ya o wee jebe wee luo wee fudie wee gwaba die wee sị ya kedu ife melụ na o ji wee nụba nwatakịrị dị under age a na-ekwu ọkụ bịa ife die wee chaji wee papa si onye ka ebe egwu adị atọ gị na wee sị ya na ọ bụrụ ife nya principal wee sị ya na ọ bụrụ ife mgbakasị ọnụ listen to me ọtụtụ principal ọla principal sị ya what ịmalụmọla ọmakwapụ ya ọzọ tibe principal ife tibe ọmara nọ principal uche niile bụ nọọ nwata otu sikwe na the family wee pụta because na ife na-eme ụdị ndị a bụ na facha ịnụ nwaanyị they go to the poorest of poor so ọ ga-abụ fazodogo ọkpa n'isi ma sinyite nwude isi gị apụ ịghọtago ọsị principal wee binite n'ala ebe ọ nọ wee tụtụlụ fon ya wee mee kọl ndị polisi ala ndị ozugbo paludie kulugodie ife si na shop afọ wee gaba station wee jụbazi anya sị makwa onye itili ife ọsị biko na ya mọrọkwa ya mara na principal ya che na one of the cousin or one of the nkewa ọ bụgodo dị iche na one of the cousin or one of the niece bịara ife afọ ime onye ọ bụ ka ịfụ the audacity ka ịfụ the kind of person unu kebelu mmadụ 17 years ka o gbuo principal wee sị gịnị na ya ga-atụ ya nga ọ na-ayọ yọlugbo si na ya mụrọ because the principal anaghịzị atụ dị ya nga maka nwatakịrị ọ na-anụ na ọma asọtụ fancha niile ọ na-ayọ na-asị na ya mụrọ o sikwa nke ọpụọ nke ọ sị owe yọkata principal wee sị oke na ya chọrọzi ka ịnụ doska ọ nye nye press charges na maka na ị na-anụ obele nwadụ onda na mgbe ife a na-emezi na ya na-achọ ịtọnụ 18 years nọmba 2 na itirie ife na ofu ka ya ewe geriri gị na nga asị ngwasị nye efe ya ma n'isi na ọ bụrụ na fa ga-enyenwu na efe ya ma n'isi principal ti aka na-akpagbudo 10,000 nye si ya enyego m gị ife email n'isi yes stay away oya let's go polisi durie fancha niile solu jee bie bukoro ife ya niile wee nata be nne ya ọsị m nne ka a na-akọlụ m ife a na ya nọ na fahina ye as a nurse principal take is over zụbazi anya hey nna ọsị m nne na adụsisi very happy na ife aji wee kọbalụ m akụkọ ọbụ na o nwere akụkọ nkọla about principal again zụlụ one girl die n'obodo oyibo na ọkwa the same case ka nwekwe with a good Samaritan be principal zọftali ya n'aka this guy na-elibego enyi kịta nwa enyi nwoke du redio ọ ga-abụ ya gụsị akwụkwọ ọnụbịa akwa ifugo
nurse afunya chole ebe ki aga bose na sometimes na parents ndị kpọrọ onwe fe parents anyị bụ ife na anodo our career our life ana in the name of marriage. Nwatakịrị 17 years ikebiede, you don't even care. Na ife idu the baftable this 10,000. What is 10,000? What is 10,000? Kwokita ona asị na me na-ekwuke ka ị ga-ejigbu nwa mmadụ. What is 10,000? Asị no maka ife imelu n'isi nwanyị. Ikaye mo se nwanyị mere ege nwanyị nnọla anụ. Nwanyị nnọla anụ bụ no tradition bụ ife nyere gị that woman. Not that money idobe n'isi. Because any amount idobe n'isi nwanyị awụ ọtọrọ life ya. Awụ ọtọrọ life ya. Ya bụzalụ mgbe na-edobe 3,000, 1,000, 10,000, 20,000. What is it? Ị ga-eji kpọlụ nwa mmadụ na-achọ ka igbo si na imele ego n'isi. Ego ole ka ibelu n'isi? Ike gwụrụ ndị nne na nna gbalụ n'ọgwụ ụlọ ọgwụ. Asị bụ nna akwanye akịta anya gosi akwapụta anya anụ ọdị. Mana ife this guy kọli ya na-apịa aka dị ya n'azụ. Nye aka na-echeti elu tata. Na mgbe ụfọdụ gị na-ekpe ekpele for a destiny helper. Not even from your family, not even from anybody, but from anywhere. Maka na ekpele ya na-ekpe dem. Ya anwụsigo ya na anụ dị. Ka ọ dị otu nwaanyị ka atụbara ime nwaanyị gịnị aka amụbara nwa ka ị na-aka ụdị ife a kedu ife ọ ga-eme ya future ụdị nwere ike ịkụpụ afọ ime malụ na ụdị mmadụ unu na-akpọnye nwa unu in the name of marriage malụ na ụdị mmadụ na-akpọnye nwa unu in the name of marriage so ife unu na-achọ bụ ka ọ pụọ n'isi unu ka ọ bụrụ afọ ya pụọ ka ọ bụrụ afọ mgbe ị na-eghebe ike amụ maka ịgbara na ị ga-azụ fazụ ma ndị a na-akpọpụ ngwa mmadụ kpọpụ a na-eke nwa amụsịa nwa amụjisi ụlọ na-eke ndị mmadụ unu amara na unu ga-azụ ụmụaka afọ azụ. Nne, I am happy for you. I am very very happy for you. Keep moving. Imesi jiri aka gị n'ọlụ onwe gị dị makwụgoro ife ebele nwoke ọzọ ga-anụ gị na-eme himself because ọ try anya. And my regard to the principal biko say na nwe one lady a na-akpa Ada Igbo n'iru akwụkwọ na-ekene na si Chukwu gọzie nye na mmụọ mele gị ga-abụrụ ya sọsọ ngozi ngozi na anyị na-ekene na Ada Igbo and fans na-ekene na-asị ya daalụ na Chukwu gọzibie aka ọsọ enyemaka ọ batalụ gị ahụ ịghọtago etu afọ ka Chukwu ga-esi na-agbatalị ọsọ enyemaka mgbe ọbụla ọ na-edile enyemaka n'afa Chukwu okike apịama amen. Ike gwụrụ ndị be anyị daalụ ọ dị n'ụbọchị ọzọ.